Ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya dị maka na eziokwu ọnwa jaja ndị okenye ga-adị fọdụ mba gị ndị oche ya gị fọdụ mba gị fọdụ kara aka ụgọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala amanwụ ọmanwụ jaja oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ka ndọbiri ebe a sị na ọdịnala ga-adị abịakwa n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọbụta bụ izi ha na-afụ m na soshal midia afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer n'ụbọchị taata bụ eke asị na eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị na ọmaka ya emere anyị onye echiche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe onye si ha ji wee dịrị anyị rigbo onye a na ndụ onye si ha ji wee nọrọ anyị na ogbu onye a na ndụ ise denụ dịka m si wee kọwa n'ụbọchị taa isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ime understanding gbasara all you need to understand about joyful activities and the spreading of Igbo spirituality ọnya ka anyị ji bịa mana bifo anyị gaba n'iru n'isiokwu anyị ji bịa ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th ọ bido na June 6th ọ last ya for 14 days kwụsị na June 19th na nya bụ June 19th ya nwa ka anyị ga-achụ aja anyị dị n'igwe nke ọnwa June a etu mmụọ si wee chọọ ga-esi wee gaa bụ nke mbụ echefuna maka gị bụ onye ọfụ ndị na-esonye bụrụla anyị amarago ka esi eme mana maka gị bụ onye ọfụ aja mbunye na aja ịpụta ihe aja esigo na ebunye ọtụtụ ndị mmadụ elu isonye na ya bụ aja bụ ị ga-afọwọdụ ya 3 prayer request then make donation token to the account number ịchatizie m na WhatsApp agwazie gị other details I need from you in order to book you aja abụ aja a na-achụ n'igwe echefu na akụzigo m ihe gbasara benefit of aja achịrị n'igwe na ekpere ekpekọ n'igwe na ọfọ agụrụ n'igwe maka na igwe bụ ike nwe sị na aja a esigo ebunye ọtụtụ ndị mmadụ enwere massive testimonies mana abụrụ m onye na-eshi testimonies maka na ọ dịrọ necessary and ị nwere ike isonye na anyị na aja ebe ọ bụla ị nọ under the globe ebe ọ bụla ị nọ n'okpuru anyanwụ distance abụrụ ebara ya iche isonye na aja bụ forward ọrụ anyị details ndị anyị need anyị book gị
na-eweta ya prayer request before the altar, before the entities of powers. Kwa ụbọchị tiri ọnwa June agwụ. Mana etu anyị si eme ihe bụ ọ bụrụ na o bido na June 6th, for that 14 days I ga present that your prayer request ruo na 19th. Ruo na 19th anwa na ihe anyị na-eme na 19th anwa ụbọchị anyị ebidoro ya na 6th. Ndị niile na-esonye na ya bụ aja ga-enweta onyonyo nke mmalite. Ụbọchị 19th anwa ha ga-enwetakwa ihe onyonyo eji wee chịkọta ya. Ọ bụrụ na achịkọta ya na 19th a mee saraka, we continue ịda aga ọfọ n'isi ndị a niile tiri ọnwa June agwụ. Now, etu anyị si eme ihe bụ on that 19th a ga-achụ aja ihe ọnụ na-eri jee merụ ndị mmiri saraka n'afọ mmadụ niile sonye na ya bụ aja nke agba ofu. Then anyị batazie n'ụlọ anyị chụọ aja to entities of powers. Anyị batazie n'ụlọ anyị chụọ aja maka mmadụ niile sonye na ya bụ aja. Then ma before nke ma anyị na-eje n'ihu entities of powers nọ na temple chụọ aja ihe mmee dị iche iche, jezie na n'ebe nchụ aja gbuo ebulu wee chụọ aja n'isi mmadụ niile, present ya prayer request. Emesizie that day ahụ, later that day esendizie videos etu ya bụ ihe mmemme si ebe na njedebe to ndị niile sonyere na ya bụ aja only. Unu ga-ama na Ugochi toward na temple anyị anaghị esho ihe ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị ji maka ya bịa n'ụbọchị taa achọ ka akọwalụ gị ihe ị kwesịrị ịma. So nke a wugoro ọja ọkwa nke mbụ. Ọ bụrụ na chọrọ isonye na ya bụ aja, chat ya m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. So if you want to join us in this month of June rituals, chat me on my WhatsApp for more details. Then, after listening to this message, share it to your friends and well wishers so that they will hear from the horse's mouth. It will not take anything away from you. Then, isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara etu ihe si alụ ọrụ na mmụọ. Enwere so many ways you can benefit from abundant grace nke bara ụba n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, nke ike niile nke enu na nke ana na-eshia among human beings on earth. One, another way eji eketa amara, ọ ga-enwerịrị ihe i mere na mmụọ ga-ejikwa ụgwọ. Gee ntị ka nkọwara ụlọ ihe ọ na-amaghị. Ọtụtụ ndị mmadụ aghọtara how things work, and onye kpatara ụfọdụ ndị mmadụ ji akụ ọta dị iche iche maka na ha amụrụ na o nwere ihe ọ na-abịa emelụ mmụọ. Nke bụ eziokwu bụ na ya ụfọdụ na-abụ ha nọkọtara na-asị, why is it that the rich are getting richer? Enwere some certain things the rich na-eme ọtụtụ ndị mmadụ na-eleghara anya. Onye akpatalụ some of them are getting richer. You know why? Mana ị nwere ike dị rich today mana ị mara ihe a na-eme in order to remain there. Ọ bụrụ mmadụ ị nọ on top bụ isiokwu, no, to remain on top. Ị kwesịrị ịdị mmadụ ihe a na-alụ. Ya bụ ihe a na-alụ ka nchọrọ ibu ihe expo maka na ọ na-abụ ihe emeri na ihe arịrị. Ụfọdụ ndị mmadụ na-abịa na-atụrụ m arịrị Eze-Ana na before na ya na-emebu ọfụma mana na ya emekọtara boom, suddenly pia ya nweta onwe on the ground, and since that time ya nwetara onwe on the ground n'ihe aka remain ebe ahụ ebe ya nọ. My brother, my sister, o nwere ihe ị na-eme ịdị eme ọfụma ya ka nchọ ka nwa okwu n'ala. Nke bụ eziokwu bụ na givers never lack. That givers never lack abụrụ principle of man. Ihe abụrụ natural laws, is natural principle, and the ones you'll be able to understand how things work and the create and the made as
tap from that opportunity, believe in me, you will never, your pocket will never run dry. Magana, givers never lack is natural laws. I will explain. I will explain. Givers never lack. It's natural laws. You understand? It's natural laws. Because let me give you an example. Ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ihe nji amara gị atụ bụ ichefu ihe m kwuru. Ịlọta ihe m mara n'atụ. Ka m malụ gị atụ. Nature mere ya na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Galatians chapter 6 verse 7. Mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Etu o si wee tinye ya sị, God can never be mocked. Whatever you sow is what you reap. Galatians 6:7. Now, in this world of gross matter, this world we are living in, physical eye we are seeing, it will work if a plant corn. Believe me, nobody will stop you from reaping, harvesting your corn. You plant your corn, you nurse them, during the time of harvest, it's yours. And the nature made it so that whatever you give, it shall be given unto you in multiple fold. Every time I think now called John, whenever I do go out from my on Okobia, na charismatic. By the Pentecost week, I say, give, give, it shall be given unto you. With measure running together and running over. I think, give, it shall be given unto you. With measure shaking together and running over. You know that? It's natural law. Whatever you plant, whatever you sow, you reap more than what you give out. It's natural law. So whatever you give out, believe in me, you reap more than what you give out. It's natural law. But some people don't know how to give and the right way to give and how to benefit. There is a way you give something, it becomes a waste. But there's a way you give something and they believe in me, you will never regret ever doing so. Get the most morubia. Onwere ụsọ ụfọdụ ihe eji agọzi mmadụ mana ọtụtụ ndị mmadụ amaghị ihe, especially ndị ọdịnala. Like enwere sị gị corporal work of mercy, corporal work of mercy or joyful activities. Those corporal work of mercy bụ omume dị iche iche imelụ n'ọmịiko maka ọdịmma nke mmadụ. Omume dị iche iche imelụ n'ọmịiko maka ọdịmma nke mmadụ. Ịghọtara ya? Ikubi inyere onye ka mma aka. O nwere ike ọ bụrụ onye ahụ adụrụ, o nwere ike ọ bụrụ onye agụụ na-agụ, o nwere ike ọ bụrụ onye nọ n'ọnọdụ dị anya, ma ọ bụ na ifuru ihe ga-emerụ ndị mmadụ ahụ wezụga ya, ma ọ bụ iweta ihe ga-eweta obi ụtọ wee nye mmadụ ndị ọzọ ịka mma, ma ọ bụ ịfụ na ị na-agbasa ozi ihe ga-eme ka ọ dịrị ndị mmadụ na mma. Ihe niile a bụ joyful activities. And believe in me, whatever you do, enjoy is called joyful activities. And believe in me, those things you do out of joy, believe in me, you will reap them multiple things in abundance. You know what I mean? So those things you do in joy, out of joy, believe in me, nature will pay you back. You know why? Let me give you an example. Why? What you will understand about God Almighty, the creator of the whole universe, and forces of nature, how they judge. If you are doing good, nature can never condemn you.
into everlasting damnation. Your name can never be purged from the book of life. Because no nwere ihe imelo, ihe ọma dị iche iche imelo n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Out of joy. Imere ihe ndị a, ndị imere ihe ndị a bụrụ ka ha kwụọ gị ụgwọ. Ndị imere ihe ndị a bụ ndị ka mma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. To better lots of human beings. All joyful activities. And believe in me, as long as he marry for not your personal ego, he marry oburo can war marriage. Mgbe ije goro phone, iPhone, jelu uno, go enyi nwanyị. Nwanne ihe mere ụbanza. Ịghọtara ya? Maka na enyi nwanyị a bụkwa n'obi. No because of services o nyere gị ka iji wee kwụọ ya ụgwọ. Ịghọtara ya? And ihe metara na enyi so enyi ana. Ịghọtara ya? Asịrịkwa na ịchọ imere enyi gị ihe na ị nwere ike ime, mana malụ nọ ihe imerie tuuche nyanwa bụ na n'ọkwụ na ụgwọ na owerego nke ọzọ wee kwụọ ụgwọ. Ọ ihe enyi gị bụ n'obi. So therefore she no longer owing you. Ịghọtara ya? Onye abụrụ ihe mmadụ metara na ihe metara na enyi na-eso enyi ana. Ịghọtara ya? So maka ihe ịghọta ya ọfụma, ị kwesịrị ịghọta ya ọfụma. So nke ahụ ime expect ka agwọ ụgwọ. Nke bụ eziokwu, jirigoro friend gị enyi nwaanyị bụ nwoke, your enyi nwaanyị nwere in the past. You also go in the university. Ọ na-afụta ya gwa ya na-enye gị nke ọzọ. Ịghọtara ya? So n'uche nke ya na ya na-akwụ ụgwọ, whether may consider what she is bringing on the table as low, not the too low. To compare ihe mere, which me and you may not be low. Then mana ọ kwụọra ụgwọ. Ana m akọwala gị ihe imelụ onye nwere ike ịkwụ ụgwọ. Ịghọtara ya? Now, ma ọ bụ ihe ọbụla imelụ in order to bring awareness to others. Let me give you an example. Some of you nwere ike ịda ajụ onwe gị ka mmadụ ofu atụ. Ejuru onwe gị n'akụkọ ahụ that allegorical story ahụ Jizọs kọrọ na Bible. Na o nwere nwoke na-eme njem wee nye nwa odibo ya nke ofu nwanna si wee nwanna ya na onye nke ego na onye nke ego ise. Onye nke nyere ego na were gbaa mbọ gbatakwuo ego na ọzọ bụrụ ego ịnọ. Onye nke nyere ego ise were gbatakwuo mbọ bụrụ ego ngịnị 10. Mgbe ọ bịaziri onye nke nyere ofu si mba na ya chọrọ ịgba mbọ ego akarị men ụwa. Ọ na-adị ya bụ ego anwa ọ sọrọ ka onye ego nke dị nọ o were enye onye ahụ ego nke dị 10. Ị na-ajụzi nwaanyị ọ chọziri inyekwu ego, ọ na-enyekwuzi onye nke dị nọ ka nke dị ise, o were enyekwu onye nke bụ highest. Onye agbata na even the richer are getting richer. Let me give you an example. Some of you nwere ike ịpụta na condemn those wealthy people. O nwere ike bụ ndị anya. But some of them are heavily investing in human development in one way or the other. They are spending their hard-earned money. Believe in me, nature will keep on prospering them, keep on giving them, reserving them, giving them life and in abundance. One of the founders of Shell, almost 99 years before he passed on. Actually, one of some of these people in Africa, let's say in Africa, and then what and they would some relief materials. Some they would all supplement to the HIV. Ụfọdụ na-eweta sink ya some free boreholes in rural communities. Some of these people na-eweta are rich men abroad. They for charity in Africa. Of course, in Nigeria, go to Sudan, go to all those Liberians. If they don't joke with charity. Makana hama, ndị niile ha na-enyere ihe ndị a bụ ndị ama akwụ ụgwọ. Ọ bụrụ mgbe ị kpọọ some of your friends unu jee n'ofu hotel rie ego kpọọ champagne, ihe a abụrụ onye mabụ charity a na-ekwu maka ya. Ndị a na-ekwu maka ya bụ ndị ma akwụ ụgwọ, ndị si n'aka bụrụ mmadụ. Mana ka m gwazie concept ụfọdụ ndị ọdịnala. O nwere ozi ọbụla bụ religious activities enidiri ego.
m gwa gị story my late father gwara m. Mgbe ndị ụka ọbịa bịara n'ala Igbo, ihe mmejọta na ha ji wee succeed too much bụ na ha ji ego. They invested money, huge amount of money in evangelization in ala Igbo. Also, the ha ji wee succeed massively. Mgbe the first people bịara na 18th century bụ ndị Portuguese, bụ ndị butere ozi ndị anyarị n'ala Igbo, mana ha bịara na-ekwu maka Jizọs ndị anyarị. They did not succeed. Our fathers then told them that na anyị nwere Chukwu, na anyị mara Chukwu. Therefore, by so doing, they did not succeed. They went back. The British people were now send their endeavor with more system uphead. The man has sent Bishop Shanahan, eventually Bishop Shanahan, and Samuel Ajay Crowder, former slave. They go from Africa, and they are West Wire. So the missionary were as a missionary group, Abolu Church Missionary Society, CMS. I can't have the CMS then. Then on the Roman sent their Roman Catholic Mission. I had about RCM. Now, when they came, how will the group about Caritas? Caritas bụ grupu na-afụ wetachara akwa dị iche iche. Mgbe ha bịara, ọtụtụ ndị be anyị nwere akwa. Na mgbe ha bịara, ha mere donation si n'aka ndị ụmụnne ha nọgasị mba dị iche iche, donetere ihe gbasara evangelization na Africa. It's money. Do you know why they succeeded? Why our forefathers gave them the opportunity? They came with charity. You know what they did? This mentality of stinginess of ndị ọdịnala should stop. Ọ kọsara a lot. Ime ihe ha mere. O wee bụrụ na ha bịara wee jee rụọ ụlọ akwụkwọ, tinye ndị nkụzi ụka na-akwụghị ụgwọ, rụọ missionary schools, rụọ hospitals. Those old hospitals in Africa, like Onitsha, Waterside Hospital. Yes. Waterside. My mother's of Waterside Hospital. But then I check some of those hospitals are on Danyari, number of Wataria. Iji wee support African mission. Onye gwa na evangelization na-arị eri ego. Iche na evangelization bụ so na Facebook bụ na social media na-ekwu. Ọ dị good but ọ bụrụ ọ dịchara enough. Ọ bụrụ na ndị mmadụ ndị na-amatara ọdịnala dị very serious, you should invest your money. That is the only way we will make serious impact. If not, ọ bụrụ social media talk. I can tell you for fact. So, ihe ndị a niile mere bụ na ha bịara wee were this ọdịnala wee gbasa ọdịnala very well. Ọ ihe anyị nwa ya eme na ọ bụ na anyị dị serious. So, mana ndị a bịara they have money. N'aka nke ọzọ ha lụrụ mission school ebe ha na-agbasa ozi ọma na-agwa ndị mmadụ ha so nkụzi ha ji wee bịa bụ ndị anyarị. Nke ọzọ ha ji wee bịa bụ na ha na-aga na-agwa ndị mmadụ na ihe ha kwesịrị ime ịlụ ụlọ akwụkwọ n'ụlọ ọgwụ, na-agwa ndị okenye ha bịa nalụ ọgwụ maka ụkwụ mgbu ma ọ bụ agba ikpere. Ihe ndị a bụ ihe ha mesịrị. Ihe ndị a bụ ihe ha mesịrị in order to win more people for their own conviction. Mana after ka ha mechara datin ahụ o wee megide o wee balụ ha ulu. They achieved their intention. Ndị nna anyị ha na-ejezi na ụlọ ọgwụ ha ije nara ọgwụ maka ụkwụ mgbu ma ọ bụ agba ikpere. E wee gwazie ha ngwa gaanụ n'obi dị iche iche, gwa ha ngwa jitewe na ụmụ ụlọ ka ha mara ka esi agụ ka esi ede. Ndị nna anyị ziga ụmụ ha fọm izigazi ụmụ ha nwa ha sizie na school system
slot or CRK bido kuzubezie the original mission ha ji bịa wụ maka ịgbasa gbasara okpukpere ha. Ifuru ụzọ ha si wee penetrate Africa bịanụ ndị a na-akpọ Caritas na-aga n'ime ogbe na-achị ndị mmadụ akwa na-egosi ịfụnanya na-alụ ọrụ dị aṅa ndị mmadụ wee bere igbo ha. Ifuru ihe ha ji wee crumble ọdịnala spirituality. Ịghọtara ya? Because if you want to win human being, you ejiriri Ken and the joyful thing. Yes, in as much as you know what he had a madron man, it's look here at the waka some benefits. You know that? To a caucus ready. Man, and ordinary mindset or to the mother soon here, but I'll have where the men or where they are. Or to the mother is so stingy. Mana because the hammer no only 2 for tota. Dibona to Nino. Hammer that give us never lack. Watch and do call me a half daughter and I'm when he killed the 50. When he killed the 50. No, never had a war buckle. If we not be about in next 5, 10, 15 years, it will buy the code. Then man, I'm on age for Chineke. Ege for Chineke, yes. Man, our sister now, we and Doka, do ordinary lack. Man and Doka, they utilize ya. And the Obruda need so was ordinary. One night was saying, it is sure na in a sow seed. Oh, the benefit there. I know I'm doing this lecture, I'm going to offend some people. Man, my boy is fact. O nwere ndị ozi a ji maka ha wee da n'ụbọchị taa, ọ bụrụ maka mmadụ niile na-agwakwazi ndị akpọrọ ọrụ ibe m. Ọ bụrụ na ị chọrọ ka ihe ị na-emekwudo, ọ bụrụ sọ ndị akpọrọ ọrụ ma ndị ọdịnala ma ndị ndị akpọrọ ọrụ ma onye ọbụla nke ọbụla ị na-eme, ọ ga-enwerịrị some percentage set aside. Depends on what you want. Ọ ga-enwerịrị some percentage set aside for evangelization and the corporal work of mercy or joyful activities. Ị ga-enwerịrị percentage set aside. Onye agbata ndị ụka ọbịa ga-akpọ ya ofu ụzọ n'ụzọ iri, mana ọdịnala na ụdị ha akpọ ya ofu ụzọ n'ụzọ iri. Mana ana m achọ ịgwa the principle why and ihe ị ga na-eme in order to be on top. And even if you're on top, in order to remain on top, ọ ga-enwerịrị mkpụrụ obi ndị na-enwe aṅụrị n'isi gị. Ọ ga-enwerịrị mkpụrụ obi ndị na-enwe aṅụrị n'isi gị, ndị si n'aka gị wee na-enwe aṅụrị. Ọ ga-enwerịrị mkpụrụ obi ndị na-esi n'aka gị wee na-enwe aṅụrị. Ọ ga-enwerịrị ndị ị ga-abụ na ị na-enyere aka. Ọ dị normal. Ka m mara ofu atụwa maka na ndị ma nkụzi mana na-eji ihe ọmụmatụ. O nwere nwaanyị akọrọ anyị akụkọ ya na Allegorical story na akwụkwọ ndị ụka ọbịa. Ewee sị anyị na nwaanyị a na aha ya bụ Dorcas. Na nwaanyị a na-enyere ndị mmadụ aka n'ụzọ dị iche iche. Mana nwaanyị a mgbe nwaanyị a nwụrụ, asị anyị na nwaanyị a bụ ọgọ Pita. Mgbe nwaanyị a nwụrụ, mgbe Pita bịa ileta nwaanyị a, ewee sị na ndị mmadụ bịa na-enyegasị testimonies ihe nwaanyị a mere ha. Ụfọdụ si na ọ chịrị ha akwa, ụfọdụ si na o nyere ha nri, ụfọdụ many things testimony, akụkọ mgbaama ndị mmadụ na-agba n'isi ya. Ewee sị Pita wee tute ya n'ọnwụ. I can tell you na ị niile akụkọ mgbaama ndị mmadụ ga na-agba n'isi gị. Ka udo obi wee dịrị gị na ihe ọbụla ị na-eme, mana mmadụ mana mmụọ. Ị na-edere ka ị bụrụ source of joy to many people. Ndị ka mma. Ugboro one ka ị spendigoro ego decide ya for evangelism. Ọtụtụ ndị mmadụ na-enwe wrong mindset and concept. Example, ihe na-ewu kịta bụ na ndị mmadụ na-achọ ka a sị na ọha bụ the greatest, the richest. Even among the ndị akpọrọ ọrụ, ọ na-eme m ihere. Ihe ndị mmadụ na-eji emezi abragizi onwe ha bụ na-abịara na be dibịa nwa, moto dị ebe a karịa 10. Ọ ihe ha bịara na-abịa na be dibịa nwa, moto dị ebe a karịa 10 na Benz dị ya, Benz one dị ya. Na-enwere họteelụ one nwa.
na-enwere private jet ọ bụrụ sọ ndị agbara ọ bụrụ sọ ndị dibịa ma ndị pastọ na-enwere private jet na-enwere so many things ihe ndị a ọ dị necessary ihe kpatara iji wee nwee enough money for those private jets and so much luxurious life because need is stingy because ọ bụrụ na and onye nwa the problem of Nigeria ọ bụrụ sọ ndị akpọrọ ọrụ ihe a na-agwa gị bụ the mindset of ordinary man on the streets of Nigeria ụfọdụ ga-adị stinkly rich akụrụba ha dị too much na ọdị agụta even the children akụrụba ha kpara ọ dị in excess ha sị na ha chọrọ ka ụmụ ha taa afọ then who is deceiving who ịmọrọ niile eme ụmụ ha ka ha dị lazy in future so what am I saying ihe m na-achịkọwa bụ na-ekwesịrị ka ọ dị etu anwa na-ekwesịrị ka ọ dị etu anwa mana ndị mmadụ nwere ike na-achụ akụ na ụba n'ụdị dị iche iche maka na ọ bụrụ na iwepụtara some percentage na ihe dị etu a ga-abụ maka the helping the less privileged in one way or the other etu ọ bụla osisi ị nwere ike decide ya na for to evangelize ị nwere ike ịbụ to help the need and everything by so doing ifu na nke ị nwere the remaining percentage ga-abịaziri ya afọziri ga-awụ for your own upkeep imenwe in abundance na ego juru everywhere ụfọdụ ndị mmadụ bụ na ha na-apụta asị n'ọsọ moto ka moto goju ebe niile ka nwere onwe mmadụ maka na ọ na-abụ ọ bụrụ na mmadụ na-akụzi ihe were onwe gị na-ama atụ ka ndị mmadụ wee mụnwa personally ihe nwere 2 SUVs that 2 SUVs bụ none of them nwere nke rugoro 1 year onwekpọrọ nke n'ime ha rugo 1 year therefore I need some cars I don't need it. Okay, why must I grab what I don't need? I don't need it. Mana ọ nwere ndị dịbụ ihe eje na ebe ha etu a moto eju everywhere. O nwere ike ọ bụrụ na ihe a chọrọ iji eme ụka wee na brag na moto juru everywhere because of na ndị mmadụ chọrọ cycle fans. Onye ndị mmadụ chọrọ. Ndị mmadụ chọrọ mmacha or false life a na-ebi na social media. Ọ bụrụ na onye parameter ndị mmadụ ji echeki ndị mmadụ in order to entice people. They fill their house with cars. Or the life on chop. Operate to a was ready. Because now most of those cars will need it, yeah. So career mention that normally will do some of those money. Yes, you went to a boy thought the yes, mass 1, 2, 3 maximum. Oh, I want 3 more but they told us in a large family. I can almost know young of why now. 3 cars are too much. You know that? Now, my the head abo na no draw in a sense. Don't keep what you don't need. Makane well, those things here we don't need. We don't need it. Can we go mad? Some of these things, oton them madam, oton them man na dash mego yes. From dalo casserole, no did it teach out of happiness. The home melaha, they dash me money. It was hasi whatever the money I want. Can she share the money out? Oh, yeah, but every Christmas, New Year, we share rice. A one may the share rice. Yeah, we're going to manage him personally. But I don't need some of these things. Here, money were percentage needed for my upkeep. Then other ones go to charity. Okay, recently, let me give you an example. Recently, I chopped takomu based on and chopped a mel. Fona, a basso zio than an igbo. A bros on you put on. And we're so many ways. And we're also doing them under our school scholarship and under our foundations. Then, ka amalugo na dolly na ndawa ablugo routine people. Almost 10 of them had under our foundation. Now, come a teacher. But then, I will decide there. Now, I got what's also the Naniba. Caroso also the Nanibu. Yes, we are bassa. I try like I join radio stations. Some radio stations are not willing to take ordinary programs. Yes, some radio stations are not ready to take ordinary programs because no one can. I am on one radio station many a times, up to 3 times. You know, then because no young know a night of St. Christopher.
they turn it down, giving flimsy excuses. Now, when I had on a program, now some of their customers might decide not to patronize their station again. If only, the owner of the station is a knight. So that is their own business. And now, I will now decide now, instead of that money, let's put it in evangelization using another strategy. Okay, strategy I use. All that strategy, Melo, Iye Batalai, the way Pito, will create a Ugochi to a movie productions. I will decide that I buy into Nollywood productions. You know why? Nollywood, so here, destabilize the ordinary Igbo. When you ordinary Igbo, bad names. I remember years back, I have already warned some of these producers then to desist from acting what is not real in order to give ordinary a bad name. But I don't blame them. Do you know why? The reason is that some of these movies are sponsored by churches. Do you know? In Manon, where some churches actually have sponsored good movies. And whatever they sponsor movies, at the end of the day, they will like to give ordinary a bad name in the content and the lesson in the young movie. Example, one was some years back, you see go on the matter where my say, only one saying the hour on your canyon. Now the competition is for anybody. If I can go see one all the temple, more can go see Obi, more can go see Ogun, then I buy agent matches, agent of fuel. If you get the better now, Jesus, more now had you in a bellow, now handle canyon, more now Emmanuel. If you get the better Okumwa and Muroko, more will be Muroko 500,000. I challenge you, the competition guarded that get air life. I didn't want to ask them with Magoma Governor or a life program. That may the 500,000 catch. Nobody pick up the challenge. Makana Hamana or Bro Rail. Now, everyone now they had I am not alive. Can he have act the movie? So he watch a Nigerian movies. If we ever one of him over there, I watch it for pastor for Dibia. At the end of the day, Bro Madi Agwagi, na pastor, you make a media Dibia. People in the art for pastor for OB na female or body agba na emecha na ga be always no more than abuse. So by so doing, I better than you than a bad name. After I want to have for years, the thing keep going the way it keep going. So at the end of the day, I now decided like the only way I can make impact to correct that bad impression, because when they're acting those things, children are watching. People are seeing it. Some people will believe that Ordinana is diabolic because of what they're watching in the movie. But I do go in Ordinana. Actually, can go on the money hebo real Ordinana. He have diabolic act. A dibia belt. Imagine Maki in a medical doctor. They may hear to know when you can't need a bad name. No. Imagine Macadibia Merotono when you're Ordinana as spirituality a bad name. And no dibia is represented Ordinana. No dibia. As a profession, because dibia work is a profession. And when bodies they represent Ordinana. They represent Ordinana are the Igbo supposed to be the custodian of the culture of his people. The Indians also Nandi Chia Nandi Akaji force of Okumo no Kwani Obodo. All have the custodian of the culture of the people. All have a pronounce all have market. It has nothing to do with Dibia. Dibia is a profession of winning all own way. Then you know we are buy him or name or name. Or a custodian of the culture of his people. Or does not represent Ordinana. So if a Dibia does evil, call that Dibia not Ordinana. So actually, can go on them by the head each and a capital being or beef. Macano and Abane goes what I will need, but I am a Macana will look day. Oh, Yakanji Bata. So once you can hear game and obo, Kaibidogolona is sponsor movies, Nollywood movies. Kaiwi Cable an insider.
when we can correct bad impressions ndị mmadụ megogiri create onya batana m nwa onwe m a script writer maka na ebe a na-esi ebido na wụ assault to ọdịnala Igbo wụ through script writing. I'm a script writer. I write script myself, my stories myself, and I'm a registered movie director. You understand? So I direct my movies. The intention of can I create a true life stories? True life stories. Can them malu nke bụ isiokwu na-emen site n'ụzọ dị etu a site n'ihe onyonyo maka na ihe onyonyo anyị our movies they can play it and watch it in Go TV, mbido television. You can watch it in Nolly movies. You can watch it in Idoko TV. You can watch it in Multi Choice, Go TV, and rest of them, DSTVs. By so doing, our movie can be playing in the house of a pastor. It can be playing in any movie stations, any house, no matter how many place the person is. Now, by so doing, the person can sit there and watch our movies and now have a mistake. Oh, maybe this concept he or she has concerning Odana is wrong. So we want to start playing on people's intelligence and people's mind because you don't know be a corruption. So on your we hide or incorrect. So more than one personal as Ogbuefi, I will not do it all. But for my little resources, I decided that some percentage should go for evangelization of Odana Igbo through movie acting. I'm not into movie acting to make money. Movie producing, there is no money in movie producing now. Unlike I told you, in those days, and I watch movies I get 51 years ago, go ahead and throw my ass and then go Pandro Daba. Oh God, and the man they go CDs. But now in Nigeria, no company is producing CD again. And they just abroad, they produce a CD. So at the end of the day, for that, people are no longer watching DVD and rest of them. So Nollywood is not for money. You understand? So, but my intention, some of our upcoming people, follow with their career. So my intention is to give them platform for them to prove themselves. And my intention is that in the next 1-2 years, we create faces. They get take up from the old names when they mad enough. So on your way, you will create a movie academy in order to give hope and provide platform for upcoming ones. You know that intention. And the bottom line is to spread Odana Igbo using what people want. So what am I saying? Igbo onye Odana Igbo, how many times have you invested in any way or any platform or whatever that will help to spread Odana Igbo? Even in Abidoda, from the time of concept, Igbo spirituality, nobody really want to bring money. Even with Abudego wenye their spiritualist, Dibia, na one mmadụ obi. O nwere onye ya bụ imesiarị ihe si ya ịnwa anwa mmanya gbugido gị wee si onye anya mee ihe dị ya n'obi. I can tell you some people nwere ike idebere 200 naira na. Mana onye na nke pastor, you will spend more money. Ọrụ ọnụ ụka, o nwere ike spend ihe niile bụrụ ji na ọgọ, bụrụ ewu, bụrụ rice, dey proud, gbara egwu wee jenye. Mana ọrụ na nke dibịa, ọ bụrụ ehe emewuolu. And ọ bụrụ na dibịa decide ya na ọ ga na-alụ nke ehe emewuolu. I can tell you, a man or a binu na kanya. And now what the same people I are on. No, but I don't know that road you have been na kai. Pastor Bruzo, them we been on Nukuno. Bacano, the Peluchin Dukanya. If one had the mindset, oh, yeah, but I did now, Nagego. Eotaria, Bacano, you go free, you would not appreciate it. Onya, will you get broom be a para if you're near. Mechal. O de wa na 200 naira o de na no de no boro ihu a. Ihe na eme ya dị ya mma buru ji na ọkụkọ na ewu na babarais je nuru ka je nyekere. Efutara ya? So that is the problem because na ọdịnala ndị mmadụ aghọtara were na ihe dị mmadụ ọdịnala mma. Anọ onye akpata na ndị ọdịnala enwere ego eji spread the message.
enwere ego ezi agbasa ozi ọma. Ịghọtara ya? So ndị ọdịnala kwesịrị ide spend the money na ịgbasa ozi ọdịnala ka ndị ọzọ wee nụ, maka na ndị ụka wu ego a ga ha yuzukwa wee gbasa ozi ha. Go to radio stations now. Onwe radio station ga-arụ ọnụ a program within 40 to 50,000, just 30 minutes. A guy at radio stations need, I can tell you, Monday to Saturday, churches in around the program. Can I say what they get the program? Over for the members. Ndo na name wuria. Yotaria? Makagene, and then today what I got with all peanuts. So, all Yabatana na na mindset of onye ọbụla bụ onye ọdịnala ga-amalụrị na kwesịrị na whatever you believe in, you invest in it. Maka na o nwere blessing ihe ahụ ịmatara na nkụzi a dị like ya, and they chọrọ ka o ruo ndị ọzọ ntị kere ihe email in order to spread it. Maka na ama na mgbe m nọ n'ụka ọbịa, we invest heavily ịfụ na ndị ọzọ nụtara ya. Mana o nwere ndị nọkwa n'ọdịnala Igbo Ifeọma mere, mana stinginess n'ọdịnala Igbo ha mara na eme gịnị na-ekwesịghị invest money to spread ọdịnala Igbo. That is the problem. Ka m na-agwakwa ndị otu m ndị akpọrọ ọrụ to make sure na o nwere some percentage ị ga-ewepụta for the less privilege. Ọ ga-enwerịrị some percentage ị ga-ewepụta for spreading of ọdịnala Igbo in one way or the other. Etu ọ bụla isi chọrọ isi mie, ihe dị mkpa bụ na ekere ọrụ eke. Ndị abido side ya, ndị abido side ya, ndị abido side ya. Ma gị nwa bụ onye akpọrọ ọrụ, ma gị nwa bụ onye belivuru na ya. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, sendelu m meseji na WhatsApp. Ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri ebi, sendelu m meseji na WhatsApp 08057837672. Ya gazie. Ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Friday.